After the year, yeah, the way while I Christmas. Well, 20,000. Well, share almanac and email. Thank you. Biko, also can I get you auntie? Spend never pretend I am not. So I can have Biko. I beg it on MC movement. Let's watch them. At the Town Union, actually Improvement Union, Abu Mana Development Union, Abu Town Union, the Town Union to start coming alphabetically. The first Town Union got in the Town Union. Another Town Union. The United Nations, Sina Nogina, they are not chapter hammer, Naso. Igbo basu nke ga achọ na nwa maka na ndị Igbo anaghị asụ asụ gịnị ka ị ga-ekwu gbasara nke ihe m na-ekwu n'ọrụ dịrị anyị ncha bụ ndị Igbo ịkwado asụsụ Igbo n'ụzọ abụọ ụzọ anyị ga-ebidogodi n'ụlọ akwụkwọ anyị ndị dị obere achị na ndị dị obere anyị agbago na ụlọ akwụkwọ nke ukwuu bụ mahadum anyị na-akwado ya ndị ọchịchị anyị na-akwado ya site n'ịgbazighị ume site n'izute ụmụafọ Igbo nwere asọmpi ọ bụrụ na ụmụaka aga na-akụziri ruo na mahadum anyị emekwe ya ka ọ bụrụ ihe dị mkpa ihe bụ iwu n'oge ọbụla ndị Igbo gbakọrọ a na-enwe ezumezu enwe ọgbakọ udo nke anyị nọ taa ka ọ bụrụ ọba asụsụ Igbo a ga na-eji ekwu ya anyị bụ nne na nna wee jisi ike mee ka anyị na-akụziri ụmụ anyị n'ụlọ anyị na-abụrụ sọsọ nke akụziri ya bụ na nne na nna ị nọ n'obodo oyibo na-abụ ala bekee ị nọ n'obodo anyị abụ Naijiria ị ga-akwado ọfụma nye nwa gị ezigbo ọzụzụ site n'ime ka ọ na-amụ site n'iji Igbo na-akụziri ihe ọrụ dị anyị bụ ndị Igbo ịkwalite asụsụ Igbo anyị ka ọ dị ọ bụrụ ndị Hausa ọ bụrụ ndị Yoruba ọ bụrụ ndị ọcha ọ ndị Igbo ka ọ dịrị ịkwado asụsụ ọ dị ma ndị ụmụ Enugu nọ na mba ụwa dum ọkachasị ndị nọ na Lagos ugbu a chọrọ ịma ọnọdụ ndị obodo ha hapụ na Enugu ka o sido ka ọchịchị ndọrọndọrọ PDP ihe a na-eme na obodo Enugu ugbu a ana m agwa gị na ọchịchị PDP na Enugu site n'ike nke Chineke taa asa kemgbe si n'ọwa asaa n'ọchụ n'onye eluigwe bụ onye wepụtara nnukwu ọkụzi Maazị Sullivan ihe a na-achọ Chimi ka ọ nọ n'isi oche na-achịkwaba Enugu anyị na-ekele Chukwu ka o chiwe nye amamihe ka o chiwe nye nwaanyị obi ugo ka o chiwe na-achị na-abịa Enugu ihe adịgo mma n'Enugu a na-arụ ọrụ ndị na-akụ ugbo na-akụ ugbo a na-ego ihe eji akụ ugbo a na-egochite ya n'ụzọ a na-arụ ọrụ ụzọ a na-agụ ọkụ n'elu ihe a na-eme n'ala Igbo Enugu na-erika ọ ka mma na mmadụ bịara ebe ahụ wee jiri anya wee fụ ihe a na-eme karịa na-akọrọ akọrọ anyị na-arịọ onye ọbụla ụmụ Igbo anyị ọkarịcha ndị bụ ndị Enugu ha narụrụ ụlọ n'oge ezumezu a ka ha were anya ha wee fụ otu gọvanọ anyị bụ Maazị Sullivan ihe na-achọ chi wee na-emezi obodo anyị bụ Enugu Target ready. Abumana, Abudu, target ready, please.
Consideration, we have guidelines for page 4 of our brochure. So actually improvement union is displayed now. Our government, our government, our government, we have our opportunity. Yes. Our government. Yes, sir. And I call it with him. Because I think in the way to the Nazi, the Sabafaya would get all Nazi and club member. No. Participants now. So I am about that Commodore 3 to be in a miss because thank you very much. Commodore 3 to be in a miss. No, sir. I don't matter. No. Thank you very much. Thank you very much. Support and have a fellow. Support and that's it was one of our workers last night. Engineer Bungo, he trained them with practical money. Thank you very much. Yes, yes, we can proceed. Because Kpakpando Abumana. Already, you remove them, I beg. And Abumana, where are you? Union. United Front. Thank you very much. Thank you very much. Those I know, or else we are going to the last point from you. Oh, Mount Polo. Mawaya, oh, Mount Mother. Maudike. About the imagine. Where is the church of Raya? Maudike. When the Abuleta Marcel never had a boy, Abuleta Marcel never, who not down to the same. No one many units like I have come from. The judges are working. So some of what they have decided in the subject. Because the judges are watching, I'm going to say Marco Development Union, I'm to Lagos branch. So you have 3 minutes to spare and the 3 minutes start running now. Ndị Marco ngwa. Men also for the good. Because Ndako welfare association should stand by and welfare. Yeah. All that can say Makanima.
team is not going to spread themselves. Awesome and Dagonet Marco, boy, but the tallest one in this place. Okay, but I'm here. You can see the present and lyrics of their station. But the time I appreciate any team on our way home. I just want my people. Yeah. Thank you, the team and our way home. Thank you very much. The alternative of Junior has joined. I hear the man of Pagata. Thank you very much. Agnes Macro Development Union, Lagos Branch. Thank you very much. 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 Agnes Apam Macro. Agnes Apam Macro Development Union. Because thank you very much. I want more time. You will come back the front time later. Thank you very much. Because now to wait for a session for created because I come in now. After waiting, so you are welcome to this arena. Thank you very much. Come close and display your band. Now, if there are people who say now I want to dance in their career, because people in them don't have to do it. If there are people who have the soul of that people want to dance, yeah, because God is there not have to dance in the very rare. Oh, don't talk about thank you for watching. I am sorry your time. As you wait here, I wasn't connected. I was. Thank you, Mr. President. Thank you very much. Thank you very much. Thank you. Thank you very much. Thank you very much. Thank you very much. You can proceed now. Thank you. Thank you. If you want more time, we will go from your point. Because the amount of progressive Congress has coming now. Amount of progressive Congress has coming. Thank you, the amount of progressive Congress. Thank you very much. Every dog I do in Chadi, how come I keep on? I do a fella. And the amount of progressive Congress. The amount of progressive Congress, Lagos Branch. As a celebrating Enungu Day today, you can see it on their flag. They're celebrating Enungu Day. Amount of progressive Congress, Lagos Branch. Their time starts now because I have only 3 minutes. Yes, and they are not that progressive Congress, Lagos